ụmụ nwanyị ibe m ọ karịala ndị echenjele the game. Ụmụnne m ndị ebugharịala tactics ka ha jiri bata na arụkwaghị mma. Hey, ọ ya mere mgbe ụfọdụ ị na-agafe na gym like this, ụmụ agbọghọbịa na-ehi eri karịkarịkarịka, a na-aba ịgadi a na-eyi skimpi, a na-eme eyi yobi, a na-aga ka ihe majority of them gaga n'ime gym house emege. Iwu nwoke eji nwaanyị, iwu nwaanyị eji nwaanyị, biko kpachapụ anya na eji ha ọzọ bịa na-anụkwa nkwere ihe na-ekwusi ga nwunye gawa ọnụ ọsọ nwaanyị a ọnụ ga ọnụ ga-ahụ ya wife and the side chick ke nwunye nwoke mmadụ mgbe niile o kwukatala di ya na-anọ di ya ewu nnọọ kpamkpọrọ oji anya ahụ ihe nọ na mgbawara ọgwụ otu ka n'okpukpu nwere ebe niile. Nwata gaji ụzọ ahụ ya n'elu bedi ya, agbọghọ gaji ụzọ ahụ ya n'elu bedi ya, otu ka nwoke a gịrịga nwunye na-akwa n'etiti ọwụwa dịbeghị too much. Nga nwata nwaanyị mechikwere nwa ọnụ ya buru ngwongwo lawa, ọ gakwara ire ndụ taa. Ọ ya ka ọ gara biznes eloge lorute ya na di eghela lụla with side chick ya. Mbata ọ na-abata lekwe die na side chick ya ka ha shiri mgbolo. Ha gara aga gbara ugbo ụwa mbe, gbara chagbuo nwa bebi na tude mara eketa ọkwa zuru sokiriwo dadareje onwe ha. Nwunye nwoke ehuru ọkụ sọ wụ n'ụlọ ka otu nri di ebiwa. Mba ha na-aba na fon zuri oturu di ebiwa n'ụlọ n'elu bedi ya, n'ụlọ ya n'ime ụlọ ya okwe nwaanyị ibe m nwaanyị kọpụ ihe nwaanyị mmadụ na-amaghị ọwụ na ekwensu a na-ehi ụra. Kai, ọ ya ka ọ bara na ya nụnụ asị nwaanyị nwere nnọọ nwa ahụ dị nnọọ nwa chubi, mmụọ ya gwa esi ya dagideghala this lady na ya ga-adaba echi kekwa ọ na-ele nnọọ nwa wrestling ya chọrọ iyuzu yokozona tactics ka ya dagide daba ya echi na ya aka ya ebo ka ya banye ihe n'ọma hụ na nwata nwaanyị bi ebi na gym house. Una so side chick adara nwunye mmadụ were ọkpọ gịnụ kpemkpem ya kwa ya n'olu, ya kwa ya n'isi, ya kwa ya n'imi, ya tụtụrụ ọkpọ nwa ekpukpe aka kọga nwunye nwoke mmadụ kọga. The woman nakwa eti bido defend wazi onwe werezi aka na-akọva ma ihu ya ma anya n'ihi na o kpuchie na ite ọkpọ ya akpọ di ya ekwenụ akpa n'obi ya na nwunye ya ka ole na ọha lessons nọrọ in her space na gịnị gbasara kedu ihe ọ ga-eji confront nwaanyị ya kpọrọ bịa n'ụlọ ebe ya na-akwụ ụgwọ. Ihe n'ọma ahụ wụ na nwunye ya nidiele security, nwunye nidiele ka ọ bịa rescue ya from the tigress okporolo. Nwoke a na-eko popopo ọ maha na nwaanyị ya anaghị alala chọbale. This girl kwere adịkwana here dị give up. Ọ chọrọ ime ihe niile ọ ga-eme ka mmiri zoo otu mgbe gbachaa otu mgbe. Ya tụtụrụ ikpukpe aka tụtụrụ nwunye nwoke mmadụ gịnụ kpemkpem ya esu ya ma ọma na ka ọ mara n'olu nwaanyị akpọkwa ego ọnụ eche na ọ wee egwuregwu. This woman ajụọ ya nwa gakwu jụọ ya ụfọdụ sị na ọ na-egawara onwe na di after na di ewa adult. Mind you, this woman achọrọkwa hụ di ya gawa ebe ọ nọrọ na ya na side chick ya nọ ihe ewu n'ụlọ ya. Kedu nwaanyị ga-ahụ ụdịrị ihe ka ya sị ya ga-ekwudo ọka ma ikwudo ha ekwu ị ga-eshiri shileruo ha anya n'ọkwa ala chi ọchị mie ọnụ were oche nọrọ ọdụ chewe na ha nọ asị onye nwoke nwaanyị bịara na ke nwaanyị nwere mission obi ya wụ ya enweghị ụjọ na onye adachi ụzọ adagbuo ya. Kai, nwaanyị mmadụ ehuru ọkụ ihe mere n'ụlọ ya odili ewere ikpukpe aka side chick dị ewere ikpukpe aka kọga nwunye nwoke ọ na-ata na nzuzo kọga nke ọwụ hakwa na nzuzo kọga nnọọ nwunye nwoke ya na ya bụ omega ihe tụtụrụ nwunye mmadụ were ikpukpe aka kọgbuo ya. Kele o jikwere ikpukpe aka kọgbuo nwaanyị ibe biko n'udo ọkwa na otu esi ugbo ya o nweghị ike nwoke na ya nwere ike na-eme ihe a na-eme ka nwoke na-aga ezuzu ọ ga-ajọ ọsọ dade n'elu na gbuo ya nwụọ di ya.
were ihe ekpotawa na bed. Ụdịrị nwaanyị na nwoke nọ dị free n'aka ya, ọwụkwa naanị nwaanyị ka ọ ga-akọgbuli. Unu anụkwanụ ụmụ nwoke biko n'odo, ịnụkwa mmadụ iji aka nnọọ pụta nnọọ otu ụbọchị hụ nwaanyị dị mma masịrị ya, sị ọ laikiri ya, ya na ya abụọ emegide ihe, ya arụgide ya hụgide ya na ọ laikiri ya, ruo na ọlụlụ ya were ego ya ga hụ ndị nwe ya lụọ, enwee two families, eme marriage ha establish, recognize ya, ikekwe amụrụ nwa amụghị nwa, nugidezi ya pụzi aga kpụtazie nwa agbọghọ bịara n'ụlọ ya bịa kpọgbuo nwunye wite ekpekpe aka, ọkpọwa kpemkpem ya kpa ya kụ blu apụ ya kụ ya kpọ apụ ya bụ ọkpọrọ blu akpọ aṅasha nwaanyị na wee eze onwe ya. This man ele otu o si ledịrị nwunye ya anya, the insult alone, ọ sịdị hụ ka ekporo bịa ngwa ngwa stop it, ọgbojaga ya si ya elekiri nwunye na-edifend onwe ọhịa ọrụ ka nnọọ mgbe difendịrị onwe ebe agụ nọ. This man omeghị pịam ya ewere gawa nkọ na na-eple nwoke nwe ụlọ nwa agbọghọbịa okporolo atụtụrụ nwunye were ikpugbe aka kpọgbuo ya nwụọ. Nwekwara nwe ihe nnọọ mmadụ na-aga ahụ fọ nnọọ n'elu ụwa kele Chineke kere. Unu anụkwanụ ebiko n'udo, unu anụkwanụ ha Chineke nna. Oh, may her soul rest in peace. I pray ka this lady law face ya n'ike na ebube. Yes, ka law face ya n'ihi na even at that ụfọdụ ga-asịkwa law batakwa na adult, two adult na law batakwa na a ga-azụ onye initiated the fight, ya bịa wụrụzie na o defend onwe ekpewezi as two fighting. Enwere ike ugbo atọgharịcha na kọntrị n'ugbo ahụ ya as two fighting, ya wee wụrụ ya onye nwụrụ anwụ anwụọ na ọgụ a na-alụrụ onye rụ ndụ ọ lara n'iyi. The best ọgụ mgbe ahụ onye ahụ dị ndụ gị hụ ihe a chọrọ iyi nde nje ndụ ya ọ ndụ nke gị gbara ya ọsọ. Biko ọ dị painful, mana sometimes silence kills. Silence is the most dangerous, in fact the most dangerous aspect of response. Ọwụ ihe niile ka a na-ekwuchiri okwu, enwe ihe ga-ahụ ga-emeshọ na onye gị na-emeghe ihe ama ọtụ isi kwado ya dị restless. Ke nwaanyị kwenu sef ya edoo ya anya na who knows. Biko na ụmụnne m, ihe a agaghị ega na mere ụda na-agaghị ọwụcha ha niile wụcha mmadụ, ọwụ ha niile wụ mmadụ. Nwa agbọghọ na ihe na ji maasị rikarika kele ka ha wanyere na ha Chineke nna.